We on it again, no. Obereagu no Austria we Egbuoma is on it again. Hey man, I worry yours I na no say buka ya na aru na. Nko ye ma ya mebe. O say buka ya na aru, I want to see yours. Onye ma nke ole me ya mesi ike o maka ndị ọma na Europe. O ndị ọma na Europe ka iso we no studio. So o say buka mma o. So nke ye ma ya mebe. I am going to everything now. Obereagu adọkpụrụ anyị wee kwatọba anyị isi n'egwu. So anyị na-eme ya ma kwetakwana na anyị adịrịrị ka ibe. Kama na abelieve obego dị ka kịta. Ndị na-ekweta bụrụ ekwetago na Obereagu na Austria nwe Egbuoma. So ihe a na-eme as far as music is concerned. Anyị nwa bụ born music. Enwere ya wụ na enwere ya wụ na mmadụ na-eme n'ibi ya mere anyị adịghị eme n'ibe anyị mere enugwu anyị adịghị eme na ndị ọzọ mere. So Obereagu na Austria nwe Egbuoma anyị nwa bụ egwu ndị ọzọ a na-eti anyị eti. So anyị adịghị akụ mgbalụ na anyị na-egwu. Ịma onye chi ya so n'azụ ọba ruru ọ na-atụ egwu ụwa ya da-atụ egwu ụwa ya gaziere Victor anụkwa afa gị oge mekpapụta ya